Ọ dị mma otu nkeji ka o jigori wee gafeta elekere 6 n'ụlọ mgbasa ozi a bụ Blaze 91.5 FM Oraifite. Nnọọ n'oge akụkọ ụwa anyị nke tata nwa bụ Satọde abalị 23 nke ọnwa Mee afọ 2026. Ahịa Nkwọka Igbo zoro tata gbaa gburugburu. Tupu m aga n'ihu ịkọrọ gị ya bụ akụkọ ụwa m jiri bịa, ngwa buru ụzọ nụrụ isiokwu ndị ga-aghọrọ anyị akụkọ. Otu jikọtara ndị nkụzi n'ala anyị alaka nke steeti Anambra ajụla ya bụ iwu gọọmenti etiti tinyere ka ewepụ ule JAMB nakwazi ule UTME maka ndị ga-aba na Mahadum College of Education. Gbajabiamila ekwuela na otu ndọrọndọrọ ọchịchị APC nakwa imirikiti ụmụafọ ala anyị ndị ọzọ chọrọ ka onye isi ala Tinubu malitekwa ọchịchị mpụga abụọ ya. Ndị enyi n'ikwu na ibe abaala akaebe banyere otu onye nta akụkọ BBC nwụrụnụ site n'ọrịa kansa ngụgụ. Onye ọgbazụ nke otu egwuregwu ala anyị bụ Naịjirịa bụ Olorunfemi abanyela n'otu egwuregwu bọọlụ Finish Club HGK. Aha m bụ Adaobi Akụwa. Ịtọzie ntị n'ala nke ọma, aga m akọtụrụ gị ka ọ la n'uju bụ akụkọ ndị ahụ m jiri bịa.